Ndewonu, aha m bụ Nkemdirimelu ụwa. Ana m akụzi asụsụ Igbo. Ana m akụziri ụmụaka na-akụzikwa ndị okenye. Enwere m ọtụtụ ihe dị iche iche m ji na-akụziri ụmụaka asụsụ Igbo ka o nwee ike ịdị mfe na nghọta. Enwekwara m akụkọ ifo, abụ egwuregwu gbasara ụmụ anụmanụ, aha ebe dị iche iche nakwa ihe ndị ọzọ. Ngwa ka m bụọrọ unu abụ ọnụọgụgụ n'Igbo, Igbo numbers. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri. Nke a bụ abụ ọnụọgụgụ n'Igbo, Igbo numbers, nke m ji na-akụziri ụmụaka ihe. Abịakwanụ n'ebe ndị okenye nọ, enwere m ọtụtụ mkparịta ụka m ji na-akụziri ha ihe. Ana m akụzikwa omenala ndị Igbo dị iche iche nakwa ịghọta usoro enyemaka ngwa n'Igbo. Ọ ga-amasị m ịkụziri gị asụsụ Igbo ma ọ bụrụ na ị chọrọ ịmalite njem gị n'ọmụmụ asụsụ Igbo taa. Hello, my name is Nkemdirimelu. I am an Igbo tutor. I teach both children and adults. I use different methodologies in teaching children and adults. For the children, I have made a lot of short conversational lessons, songs, and folk tales that I use in teaching children. And for the adults, I have a lot of conversations that they use in learning to speak and to express themselves in Igbo language. I would really love to teach you Igbo language if you would like to begin your journey in learning Igbo today. So why not start by booking a session with me? I'll be looking forward to having a session with you. Bye. See you soon.